Hi, this is Yvonne Mbanefo, and this is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Achịcha Ọkpọọ. Achịcha Ọkpọọ means cookie or biscuit. Learn how to say it by repeating after me. Achịcha Ọkpọọ. Achịcha Ọkpọọ. Achịcha Ọkpọọ. You can only learn how to say it by practicing. As usual, we're going to look at some examples of sentences using the word Achịcha Ọkpọọ. Nwoke a na-eme achịcha ọkpọọ. Nwoke a na-eme achịcha ọkpọọ. Nwoke a na-eme achịcha ọkpọọ. Ha na-ata achịcha ọkpọọ. Ha na-ata achịcha ọkpọọ. Ha na-ata achịcha ọkpọọ. Ha na-eke otu achịcha ọkpọọ. Ha na-eke otu achịcha ọkpọọ. Ha na-eke otu achịcha ọkpọọ. Ọ na-ahọpụta achịcha ọkpọọ n'ọkụ. Ọ na-ahọpụta achịcha ọkpọọ n'ọkụ. Ọ na-ahọpụta achịcha ọkpọọ n'ọkụ. Achịcha ọkpọọ. Achịcha ọkpọọ. Achịcha ọkpọọ. This is Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.